enyi m nyekwa ya red card n'ihi na ọ bụ onye 419 OBT ọsọ gị kpọọ ya onye igwe ala ha ji ma ọ bụ money doubler ihe ma bụ na ọ bụ onye bọyị atros ọ bụ otu isi bịa were isi ihe ọ bụla si n'aka ya bụ nke ọma ya ma ọ bụrụ na iji chọọchị eme njọ ekwensu ji gị n'ọrụ chegharịa mee Jizọs enyi taa ka obi ruo gị ala eziokwu o mechiri gị anya ekwensu gburu gị ị na-aga chọọchị na-agba mgbasị ekwensu gburu gị ị na-aga chọọchị na-asị asị ekwensu gburu gị nwanne m nwoke ekwensu gburu gị wayo ekwensu gburu gị wayo ekwensu gburu gị wayo ekwensu gburu gị wayo ajọ onye dịsị gburu gị ọ dịsị gburu gị o gburu gị wayo ị na-aga chọọchị na-ezu ori ekwensu gburu gị wayo ị na-aga chọọchị na-agba mgbasị ekwensu gburu gị wayo ị na-aga chọọchị na-ata amụsụ ekwensu gburu gị wayo asị ngo mechiri gị anya agwa ngo mere gị pọpị eziokwu mere gị pọpị asị ngo disi gburu gị o eziokwu mechiri gị anya